Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chinedu na-eti mkpu na-ebe akwa na ọ maghị ọnọdụ nna ya ukwu. Chinedu nọgidere otu ebe na oke echiche mkpu pụọ ya n'ọnụ n'ike. Ọ kpọọ nna ya ukwu oku olu ike, gbaa ụkwụ n'ụzọ, gee ntị. Ọ dịghị ihe ọ nụrụ. Ọ tụọ onwe ya n'ala, bee chi ya, bee aka ya, tikuo nne ya na nna ya. N'otu ntabi anya, ndị nkụzi gbara ọsọ bịa n'oke obi ịlọ mmiri ịma na Akụbụzọ ọ nwụọla. Ahụ ha mara jijiji n'ụjọ n'ihi na ọ bụrụ na ọ nwụrụ, a ga-ekpe ha ikpe ọchụ. Ikpe ma ha akwụgbuo ha n'ihi na o gburu onye na onye ga-ala. Na mbata ha hụrụ Chinedu jụọ ya ọ bụ gịnị, ọ nwụọla? Obi ha na-etikwa kpumkpum n'ihi na ha anọkwataghị. Chinedu zara ha na ya amaghị ọnọdụ nna ya ukwu, ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Mgbe a jụrụ ya ihe na-eti ya akwa, ọ sịrị ha na ihe na-eti ya dị ọtụtụ. Nke mbụ bụ na ya amaghị ma nna ya ukwu ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ. Nke abụọ, ụjọ na-atụ ya n'ihi na ọ bụ sọ naanị ya nọ. Nke atọ, agụụ na-agụ ya n'ihi na o ribeghị nri kemgbe abalị abụọ. Ndị nkụzi ahụ gbara izu kwekọrịta na ọ dịghị mkpa ka ha gbawa ụzọ maka ọnọdụ Akụbụzọ, kama ha ga-eche tutu ime mgbede. Ọ bụrụ na anụghị mmegharị ya, aga kpọọ ndị uwe ojii mara na agwọ abaala n'akịrịka. Ka ha na-apụ, Ojiugo sịrị Chinedu soro ya laa n'ụlọ ya ka ya nye ya erimeri ọ ga-eri. Chinedu jụrụ sị mba, ihe ka m mkpa ịmata bụ ọnọdụ nna m ukwu, ma a ga-esi aṅaa anapụ onye tigburu nna m ukwu nri. Ọ hụrụ m n'anya gbuo onye na-azụ m. Ndị nkụzi ahụ pụrụ, obi ha na-apịa ha ụtarị. Ha gara n'ụlọ Maazị Ọfọd na-atụle ọnọdụ ọjọọ ha tinyere onwe ha na ya. Ha chịsịkwa obi n'aka n'ihi na ndụ ha kwụ n'ọkụ. Ihe ha mere efoola ha n'anya. Gbalịa na-esonyere m n'iru akwụkwọ a ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.